be anyị fa na-amara ife fa nwere. Ndị Igbo a na-amara ife fa nwere. Achụba oke gbuo. Unu ya eji okwu m na-ekwuga anọkata postu ya postu mgbe nwa m kwuru na onye nwere 5 million naira si na onye afọ enwere onye ọbụ receive nke from gọọmenti. Anọkatago mgbe ma anọkata ndị nwa bịa si na va bịalụ ka fa saachị a na-asị na ndị ife nwa na ndị ife nwa na-anọ ebe a. Anyị nwa gbakwa breki mana o nwekwa ndị na-alụ ụlọ ọrụ mana ibe mma na m na-ekpe ekpere ka ọ dị mma. Ibe mma na m na-ekpe ekpere ka ibe dị mma mee. Onwekwa ana m alụkwa ọrụ onye nwe ọrụ. Ịbụrụ onye oshi ana m alụ ọrụ. Ịbụ niile ebu mmadụ ana m alụkwa ọrụ mmadụ ọrụ. Ibe mma bụ favor good luck na uche onye na-emegbu emegbu ana m azọ ka ọ dị mma maka na mmegbu mmadụ na-ewe m iwe. Maka na mụ bụ Chukwu dozie onye ndozi obodo. Abịara m ka ọ dị mma, abịara m ka ọ dị njọ. Na ọ bụrụ na mụ bịara ka ọ dị njọ na-eri mgbe m ji mebe dibịa n'ihi anụgo na nke nwa ama akwa eri mgbe m ji mebe dibịa ejebe m sel 10 years m ji mebe dibịa dị ire nwa. Ebidoro m dibịa na 12 years, okay 13 years. Ebidoro m dibịa na almost 11 years ka m bidogo dibịa now, mana ebido dibịa na 12 years. Kịta adụ 23 years. Eri mgbe m ji mebe dibịa nwebe onye ese na akwa agburu nwanne maọbụ na ọ bịara ba akwa wolusi ọgwụ alụ ya ba ya maọbụ na o nwere ife merụ nwanne. Ife m na-eme bụ ka ọ dị mma. Ha ya ese nụ na onye abịasị ebe akwa bute ike ọ ife ya anụdebe. Nwebe onye ya asị na ọ bịasị ebe m maọbụ na ọmụ gburu ya nwanne nwoke ma ịbịa be m nsị m na mụ gbuore gị mmadụ agwa ngụ na ụdị ibe adọ na mara anyị na-eji ego one ka ihe enye m enwebe. Abụrụkwa m Chukwu mmadụ ka m bụ mana ọtụrụ mmadụ ka Chukwu ji alụ ọrụ.